wee nye m nwa nwoke n'agbanyeghị na nne ya nwụnarịrị m. Lọlọ ị ga-eje Lọlọ ị ga-eje ka ịkụta ya. Igwe ọ na-aga ka esi kwunye iji oti Igwe ifugodo ka o si ada Igwe iji enwe akụ Igwe ifugodo Chineke emegodo m mmanụ n'ọnọ m aṅụla iju bụ obi Igwe ọ na-arahụ ụra ọ na-ezu ike ofekekwanụ ndị ichie kwesịrị dị ike ozi nweta na ọ na-ezu ike nwa amụrụ ọfụ ọ na-ezu ike ofekekwanụ ndị ichie kwesịrị dị ike ozi nweta na ọ na-ezu ike nwa amụrụ ọfụ ọ na-ezu ike unu ma na nwatakịrị a bụ mkpụrụ akụ nwere n'ọkụ achọghị m ka a na-ekughere ya si azụwa ike mana mmemme a ga-eli olili n'obi m Igwe a ga-eli olili ka eji kene ala ofeke kene ugwu ofeke kene enu ofeke kene ekwe mwa bụ jikọ ike ana m asị m na-enyezi iwu ka ebupụta ife kunuliwe Agile Bupia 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 Bulia po Bulia po Amanya Amamia Agozieme Lolo unu ga-ezi ozi ka ebute ife olili ka eliwe Igwe m ga-eje kwado ya ga-eli ndị iche ibe m Igwe onye ọma na-asọ nsọ ife eji mara gị unu ga-eriche gbawa n'ọnụ
maka nke a Chukwu nyere m Chineke wetego n'onye ga-anọchi m maka ọ na-adị njọ igwe chicha nwere igwe na-anọchi ọ bụ eziokwu Chineke ekene mụ n'ofeke o o gosikwa n'ihe m na-eme igwe egwu daba taa bụ nnukwu mmemme igwe chicha nwere igwe na-anọchi ọ bụ eziokwu Chineke ekene mụ n'ofeke o o gosikwa n'ihe m na-eme egwu daba taa bụ nnukwu mmemme Akili agụ ofeke aya kara ka na-eme nwa ngwụrọ ka ọ dị igwe arụrụ ala obodo ata afọ igwe arụrụ m ala agụụ na-egbu ndị obodo na-anwụ n'agụụ igwe kwere onye ọbụla biri bie ma igwe na-esi na-akwafu ya na ndị otu ya gịnị ka mmadụ ya kpọrọ ama m ihe ya eme aga m ezu ike ama m arahụ ụra belụsọ ma igwe a ma mmemilarịa igwe ya nwere dị orugo oge o ji anwụ igwe oge ga-ezugo oge ọnwụ ga-ezugo kedu onye igwe na-aghọrị nwaanyị yiri ka nwa amụrụ ọfụ ka onye ọ na-aghọrị ndị obodo anyị kwarọ arụ uje gbuo ndị obodo nwoke efuo igwe oge ga-ezugo
oge ga-ezugo ka m ga-agwa ndị obodo ihe chere ka m gwa ihe nche obi m ọ dị n'obi m nne bute ego Butanne. Hey, Chime, imekwana osi ka isonye n'ọkụ ihe nka. Kesi iji menduru omume. Ezinne. Ịma na ahụrụ gị n'anya. Isi m tinye isi n'ọfịa maka gị nwa na m ga-eme ya. Ihe ọ bụla ị chọrọ na m ga-emere gị ya. Isi m kpọọ dị isi ana kịta m ga-emere gị ya. Daalụ rinne. Mbọnụ. Ịma na ọ bụkwa na enweghị ezigbo atụmatụ ebe m nọ. Etu anyị ga-esi wee bi ma ọ hapụkwa n'obodo a. Ọ dị m ka onwe ihe ọzọ m ga-emezi na-abụ ka m nachiwe n'ụlọ nne m. Nne mba ịmanachi n'azụ. N'enyi ya makwa na echiche obi ga-egbugo nne m ebe ọ nọ. Ọmarịcha nne m o nwekwa n'ihe eme. Ọ bụkwa n'ozi ka m zinwuru ya legodo ebe anyị nọ n'ime ọhịa kịka m esisi n'ime ọhịa wee zie ya ozi. Ezinne ọ bụrụ otu anyị si wee chee ya. Ezinne biko mmedinwe ha ịrapụ m ebe a mmedinwe ya. Ezinne biko ụjọ dịzi n'obodo achọghị m ka ị pụọ biko nọtụ n'obere. Ezinne nọtụ n'obere ụgbọ a niile nke ọka ha ncha ka nnipụta. Biko nọtụ n'obere Ezinne. Mama m ga-anọ nkwa ebe a. Mama ga-anọ nkwa ebe a. Ọ bụghị ọsọ anyị gba ka mma. Ọsọ ịgba bụ ka inyezie igwe na ndị otu ya aka ka ha mewe ihe alụ ha na-eme n'obodo. Ezinne eziokwu ụmụ nwoke niile m na ha too n'obodo a ha ncha anwụchago sọmụnwa afọzi sọmụnwa onye nọzi ndụ igwe na onwe mmadụ enweghị ike igbu nwe sọsọ naanị mmụọ ga-egbu ya sọsọ mmụọ. Okwu ọnụ gị n'ezie ị na-ekwu ka nwoke mana ị naghị eme ka nwoke. Mbọ ọnụ mee ka nwoke ka ị chọ ka mme m si na ha ncha anwụchago sọmụnwa afọzi sọmụnwa ga-agazi ebe a ga-egbu igwe. Mbọ ọnụ ị ga-egbukwa igwe gbuo ya maka ịgbara ọsọ dịka onye ụjọ ọ dịghị mma. Mbịakwa bịa soro gị nọrọ n'ime ọhịa. Ezinne ị ga-echere na ọ bụ enyemaka ka na-enyere ha. Ị na-echere na ọsọ m na-agbawa enyemaka ka na-enyere ha. Ọ bụrụ enyemaka maka na ọbịa ọgụ ebune na-azụ ọbịa ọgụ ọ bụrụ ị ga-echere na m na-enyere ha aka. Ezinne ọ bụrụ ya Mmeri achọghị m ka ị na biko anakwana m ga-ana echego m ihe a chee ya m ga-ana. Ezinne anakwana ndị onweghị ebe eme. Ezinne ị na m ga-anwụ m na-agwa gị ya m ga-anwụkwa ahụ. Ọ ndụ ka ịdịkwana nke ịnwụgo. Adakụ nwaanyị ọma n'oge ga-atụghị anya nwa obere oge ife niile na nkọrọ n'ugbo meta mkpụrụ oge ahụ ka m ga-edupụ gị n'ala anyị ga-aga n'alụ mmanụ anwụ dị ife niile dị n'ala n'ebe ahụ ka m na gị ga-ebi kootu ishifu ya Oje nwaanyị ọma m oje ya hụrụ n'anya ị na-ekwu bụ na ị ga-eduru m gaa n'ara ara efi na mmanụ anwụ ozugbo obi m n'ịgwa gị eziokwu obi dị m ụtọ na m nwere gị na ndụ m eziokwu onweghị ihe ga-ebute esemokwu n'etiti mụ na gị na-abụ ọ bụ n'ụkọ ọ bụ n'ihe mgbu
ị ga-adị m n'obi enweghị onye ọzọ ga-ewere ọnọdụ gị n'obi ma oje ọkụ ihuru obi ma gị nwe ya Adakụ nwanyị ọma oje n'oge ga-atụghị anya nwa obere oge ife niile anyị kọrọ n'ugbo meta mkpụrụ oge ahụ ka m ga-edupụ gị n'ala anyị ga-aga n'alụ mmanụ anwụ dị ife niile dị n'ala n'ebe ahụ ka m na gị ga-ebi kootu isi fụ ya kedu ka iru gị dị otu a bịa dịrọ gị mma onye pụtụrụ gị ewu Igwe o nwere ife na-enye m nsogbu erite mgbe akịdị Igwe ka ife na-enye gị nsogbu Igwe